What do you think I am doing? Igbo bụ Igbo, ekenekwa m ọzọ. Ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo, biko bịara m nso. Nwanne m, ndị Igbo si na agadi nwaanyị anaghị aka nka n'egwu ụmụ abụọ. I mere ihe dị otu a, ọ ga-ịnọ n'ụlọ. Anyị na-emecha akwụ. Ụgwọ akwụ adụ anaghị n'aka. Ụgwọ akwụ ọ dịgo gị n'aka. Akọwagoro m unu kwamgbe na onweghị ihe si n'akwụ ihe na-anụ iyi. Ihe ọbụla si n'akwụ nwere pọpụzụ ọ na-arụ. Otu mkpụrụ akwụ, otu ọha ngo, otu mmanụ akwụ, otu uduke, otu ichere. Ihe ọbụla si n'akwụ is used for the purpose of mankind and also society at large. Ngwa ka nkọwara gị ọfụma. Na-enye na ihe ụlọ na-akpa ya bụ ihe. Nke a bụ ọha ngo. Iji eji ihe ịgba ya ọkụ were mee ngo. Eji ngo were aha abacha esi ụkwa. Eji were esi ncha nkọta. Ghọtago? So onweghị ihe dị n'akwụ na-anụ iyi. Nke ka ndị Igbo na-akpọ akwụ okukọrọ, ya bụ akwụ achaghị acha ọfụma, anaghị agba mmanụ. So nwanne m, ihe ọbụla ị na-eme n'ụwa, ijisi ike. Nke a bụ nke anyị wetara. Ị fụrụ ya? Nwanne m, ị ga-ala ike ya. Ihe a bụ akwa anyị kọrọ na abroad. Iji eso nkwenye. I nwere ike ị na-eche na Maazi-UC nọ n'ụlọ. Nwanne m, ọ bụrụ n'ụlọ ka anyị nọ. Ugwu akwụ adụa m. Nke onye nwere na jisie ya ike. Eji ihe gbasara n'akwụ eme ọtụtụ ihe dị iche iche. Ọ bụrụ na ị nọ n'ugbo wee too, ị ya aghọta mmadụ one ka ị ya sị ha ga-ehocha akwụ ma ọ bụ bute akwụ. How much they are selling one plate of palm fruit? Ego ole ka a na-ele the protein? Ọ bụrụ na akwụ eju the protein. Ihe ka a na-akpọ one protein. Ndị na-awụ akwụ maọbụ na-eme mgbala akwụ. Ego ole ka a na-ele ya? Achọrọ m ka ị dee ya na kọment. Ịfụ na akwụ garaziri ọnụ nke ikpeazụ a. Igotekwu akwụ. Igote akwụ. So nwanne m, agaghị m ekwu gị n'okwu, mana ihe ọma ị ga-eme bụ na ọ bụrụ na ike ife ozi a, tụsakwa ya. Ịghọtago?